UGWUMBA anya n'ihe gbasara ndị ụkọchukwu ijiri nwanyị tinye mma ha n'ọbọ dịka o kwesịrị ekwesị maka na ọ dị ka m ọ na-abụghị na ndị fada ada anụ nwaanyị enwere mgbe m chere echiche in fact aka m ichi fada na ọ na-abụghị na ndị fada ada anụ nwaanyị ọ bụ eziokwu na apụrụ m na fada n'oge mana ihe anyị na-ekwu okwu ya bụ na dịka akwụkwọ afụbeghị m ya na akwụkwọ nsọ ebe a sịrị onye chọrọ ikpere Chukwu anụ na nwaanyị o ruzie kịta anyị maara na ma ndị nụrụ anụ o ma ndị na-anụ ha anụ na onye ọbụla nọ na nsogbu maka ụmụaka Jezebel juzuru everywhere anọkọta achịrị ihe apụta na-eme ihe na ụmụ nwoke na-adaba n'ụwa ọ bụ tata ka Samson dịwa anyị wee chọọ inebe anya n'ụbọchị tata epetika aga m ebido site n'ịjụ ya bụ akụkọ Doris na Chris aramara ihe mere n'ime ụlọ wee mechaa pụta ezi kedu isofwe Afronias Ugwumba ekene m ndị be anyị ekene m Afronias nnukwu akụkọ maka na ịkwa iko abụrụzi ife ọfụ ihe na-akwazi na n'ụlọ ụka bụ bọket akwụsị na iko banye na ezigbo na iko onye akwapụ tọmbla baa na bọket iwesi nọ na ọ bụkwa n'ụlọ ụka ọ bụkwa na ụwa ka ị na-ekwu n'ụlọ ụka ka ị na-ekwu a na-ekwu nkụ nke ndị ụwa pụgo na nke ndị onye na-akwa kịta bụ nkwari a na-akwazi bọket anaghị akwaziri ogwu na next story of mmakpa pastors gainem na nwanyị nwoke anụgo nwaanyị divorce 2012 or so nwaanyị nke a nụgoro di sibedie mọpụta makwuobe nwoke jide nwoke chọkọla jie ya ọkpa nwoke na ogesi ewo n'ogbu ụmụ nwaanyị na-abazie na achọzighị ka mgbe nwaanyị ahụ ekpe ekpere ka onye napụrụ die nwaanyị achụpụrụ maka divorce ọ nọtụ na-amụtara nwa ka a reconcile na ozi ihe na-akịta achọ bụ ka gị gboo nwaanyị iko nwaanyị na-akpa ajọ iko onye iko ka enye gị taịtụl mba anyị agbaka ka mbụ n'ụkọchukwu chie ya ọkwara iko 1 n'ụlọ ụka then kpọọ pastọ bishọp ọkwara iko nke mbụ ka akabara ụlọ aka nwaanyị ifere ahụ eme gị ị na-akpa ajọ iko o ji wee jide ọmarịcha nwoke na-eto a sọ gị nwa jidere for how many years ịmana akwa ebe nwoke ịkwagide kwapụ nwoke na nwunye na ụmụ ya akwara gị kwawa n'ime kwapụbe di gị kwata nwoke mmadụ akwagide gị kwapụ gị ime espaya pụọ n'ụzọ ka o jekwa onye ọzọ ịkụziri ụzọ isi akwa iko ka akabara gị aka nwoke o kwesịrị ọfụ gị be ọzọ ịmụ ya ka ọ nwe ọgwụ maka na mana nwoke na-akakwu ọgwụ because na ọ bụrụ na onye na-edo iwu Chukwu dobere iwu Chukwu o nwere ka isi wee ji hapụ nwunye chọọ nwaanyị ọzọ na-akwa ya sọsọ iko ifere kwe gị ị na-ekwu ya ọ na-apịa ọkụ 2017 na-apịa gị ọkụ sekụmara gị aka isi be di gị wee pụ a na-apịa gị ọkụ na-akụ aka eketa na-achọ settlement as what as very use as what epetike ya bụ nwaanyị na ihe nna amahaba ịma na enwe ihe na-adazi na Naịjirịa kịta onye nke ọzọ sịrị na a ga-enye Lamborghini a na-ajụ ya ike bụ ego na a ga-eji nye Lamborghini onye nke asị na nke emere eme na ihe a ga-eji kwụọ ya ụgwọ ya bụ na a ga-enye ya ụlọ a ga-arụrụ ya ụlọ onye bụ na ike dị n'ụdị n'ụdị ọ bụrụ na iji ike na ị ga-eji nwa ike wee rata ụlọ na nke ịra mara ara ọ bụkwa nke agaghị ara ijiri ike ma na ike gị bụzi n'ihe na mana epetike enwere ihe itinyere ọnụ kịta isi na onye nke ọ na-aja etinye bishọp iko na ọkwa karịa na ọ dịzị ka gasị na ezinụlọ ndị ụkọchukwu ịghasa na ọ dịghịzi ka ihe maka ịgụọ ndị ọ dịzị a na-eme ihe a ndị ọcha na-eme ịnụ tata izikom izigo ịnụ tata echi gbasa ọ bata nwa na be anyị kịta na ụdị ọnụ ezinụlọ ndị pastọ ịgbasa nwoke na nwaanyị ịgbasa kedu etu si fwe ihe mere that na enweghịzi righteousness in house of God especially the preachers ha na-afụ ya ha na-afụ that place because na most of them bụ ego ka a na-achụ etu ndị ụmụaka wọsa asị na ọgwụ ka a na-agwọ ndị ihe bụ ego ka a na-achụ fachọrọzi righteousness so ọnụrụ nwaanyị because ihe nwunye ọnụrụ nwaanyị na nwaanyị bụ ihe a etem ka ha na-abụ make heaven ihe anụrụ nwaanyị bụ mebi nwunye mmadụ ka ọ nachara onye nwaanyị mmadụ nwaanyị eji ka ọnụ dị na di ebe ụkọchukwu ihe o jere ọbụla anyị na-ebute ego asịa ndị mmadụ asị ebute ego kpatara na chọọchị ọbụla most churches na outside orthodox churches or incorporation
then so and so incorporated nwoke bụ onye isi nwunye ya bụrụ assistant ụmụ ya so na ndị na-eme so family business ka ọ bụ onwezi godliness enwerezi fears before bụ ka na-agba ọsọ n'igwe how many pastors kịta na-achụ akụfa n'eluigwe akụfa bụ n'ụwa ka ọ dị maka a na-asị na ọ bụrụ na iri ju afọ n'ụwa na iruo n'eluigwe na a ga-edo gị n'azụ oche dịka etu a Lazarus ịma na iruo n'eluigwe Lazarus bụ na boys quote Abraham ka ọ nọ so nye bata na iri ju afọ n'ụwa tupu iruo n'eluigwe so ha bịa analizi anyị nke anyị ibe ka pastọ kpere gị ekpere ọ sị gị weta ego ka enwee nwoke ikpe nwee ekpere then ị na-ejize ọsọ ji eyi ọchukwu nke a na-ejide iche ọwụhụ etu a ka ọ dịbụ na mbụ emeta nwa dibịa mkpọrọgwụ agwụ na ajọ ofe na pastọ ga-eri ju afọ bifo ekpe ekpere pastọ na-abụ na dibịa ka ezi ọkwa o biliv na no ha chukwu enye niile ego dibịa biliv kwere na chukwu na chukwu ka anyị niile na-eme ihe na ihe a na-ekwu okwu ya bụ ebe ọbụla onye na-eri ebe ọbụla ị na-aracha aka ị na-awachi niile na na-ehazi ya ka ọ na-aga ọfụma mana chetakwa echefukwana na ihe anyị na-ekwu bụ na ezinụlọ ndị ụkọchukwu na-agbasazi karịa ma ndị nke na-ada aga chọọchị ọ bụrụ na nwoke a kịta bụ fada wee gaa rie ose ibom gị n'azụ ụlọ a na-asị ikekwe na ekechiri ya nụ na nwaanyị ya anụ na nwaanyị mana nke a enweghị onye gbochiri ịnụ nwaanyị enweghị onye gbochiri ịdị na-apịa ọkụ etu o si dị ya mma ukwu dị nkọ na-eme ihe ọbụla mana nke ahụ edutena m iche maka na ọ bụrụ na enezi ya kịta ma ndị fada o nwere mgbe i kwuru eso ewezụga ndị ọtọdọks abịakwa ha kịta na anụ na ndị fada na-apịazikwa ọkụ ihe dị egwu ha na-apịa gwogwo ọkwara ikwetara na nke ha na-apịa gwogwo front and back epetike enwere nke ịma o nwere kịta nke lady akwa ibere ọ ka dị current ama na olugo 6 months na say that na o kwuru ndị fada apịa ya sista ka ọ bụ reverend sista o kwuo ya dee na akwụkwọ ha achọọ ya achọọ si abịa nwaanyị yiwe ekwu n'ikeche ha na-apịa gị ọkụ a na-apịa ọkụ imechie ọnụ ọ ka dị current ịma amaghị m ndị fada amaghị m ihe kpatara unu eji tinye ya bụ iwu amaghị m mpaghara akwụkwọ nsọ ebe o si eji tinye ya bụ iwu Pọl na onwe sịrị na ọ bụrụ na ị chọghị ịnụ nwaanyị gị nọrọ onwe maka na ndị nụrụ nwaanyị na-enwe nsogbu karịa ndị na-anụghị nwaanyị mana ọ bụrụ na ihe ibu n'ukwu anyị gbugide gị ị chọọ ka ị nyụọ enweghị ohere iji ga-eji nyụọ anointing gị ga-ana ibu na ekpere ị na-ekpe nwere etu ọ ga-esi brain ya manzo anyị nwa bụ ndị nụrụ maara na enwere mgbe ụfọdụ ọ na-abụ o jide nwoke ịmakwa na ọ dị ka mgbe anyị na-etolite enwere nkịta be anyị nkịta akwaghị ebe o nwere ọnyị nwaanyị very early in the morning a na-akpọpe gate be anyị ọ na-emeghe na chakarara ị ga-afụ na nkịta amịpụna ọ na-agacha 3 miles gakwuru ọnyị ya nwaanyị jekwa ọkụ jepịa ọkụ n'ụtụtụ anyị na-agazi skuul anyị jiri okwu na-aga skuul n'ihe na anyị afụ ebe ọ na-anata ihe m ga-eji mara na ọfụ ha na obido na-egbere etu ọ dị na mmadụ ọ dị na nkịta dị na anụmanụ ndị ọzọ maka na ịfụ nne ewu ọba anaghị itie like this o juru aka na-achọ ewu ebe ọbụla ọ dị maka na nkịta dị na be m ka o ruru mbọsị a o nwere etu ahụ si dị etu ọsị ọ na-esi adị o wee kpọtara ya oke nkịta immediately ọ fụrụ oke nkịta ya ọ ji aka rọshịa ya n'ihe nna maazị bụ ihe ndị fada ji si tinye iwu a onye anụ na nwaanyị epetike amaghị m esoghị nnọọ mgbe ha tirie mana ihe mere ka esisi onye anụ na nwaanyị asị ha onye achọna postrate ihe a bụkwa mana enugo ifunugo fada prostrate gburu amaghị m esoghị ahụ dọkịta mana ihe mma bụdata asịsị anụ na nwaanyị asị ọsọ apịara nwaanyị ọ bụrụ na ịnụ nwaanyị na-aga na ọ ghọọna na okenye ide ata oke mana iji eze ekere ụmụaka n'oke ihe mma bụdata na arụ ju everywhere maka na akụkọ kịta ịnọ in our field which you know as a journalist most people na-agba ihe na-eme ụmụ nwaanyị na-agbaghị data na ndị nwunye mmadụ oju eje na nke fada ha pịacha ọkụ ụfọdụ esi nne bujere fada etesi dịrị fada ka o si dịrị ụkọchukwu dị na ndị mana pentikọst asaa men of God na-abụ hot cake ma ha believe na ha apịa the time so oge ọbụla ahụ ya na-ekwu ọtọ nwaanyị ji ọpịa dị edetị na ọba ya ahụ mana ọ bụrụ na ihe ka ndị otu anyị believe God na ịgbadawago na-ede ọ na ị na-apịarụ mgbe ọbụla o ji ego exactly aka nwere ike tupu enwe ihe na-agụ ọrịa kunye n'ịbụ dike kunye n'ịbụ dike kunite n'ịbụ dike ihe ji mara dike lụọla
kunene budike o kunene budike o kunite ni budike ihe ji nwala dike lola mgbe ka na-achịta n'okwu a na-ekwu epetike ịkpụpụ na mana anyị ka ị mara ara ndị ụka na-esi n'ukwe ka ị ghara ibido ara n'ebe ahụ mana ihe m na-asị bụ ndị fada ekwugo mbọchị m kwuru na Facebook ụfọdụ na-arụ maka n'ọnụ biko nụ na-egharị ya na ya bụ iwu etiri anya maka na nnekwe ka ọ dị ndị nụrụ ma ya bụrụ ndị na-anụ ị na-ata nwoke ụta na ihe o bu n'ukwu ya igbugidere ya ka ọ chọrọ ihe etu ọ ga-esi mee na maka enwere nwa agbọghọ mma nke anyị na-ekwu nwa Akwa Ibom nke a bụ onye Enugu be anyị ọ banyere skuulu ndị sista ọ nọ ya afọ na-abụ afọ 3 ọ dịkwa nke 9 ka ọ pụtara ọ sị na ọ karịa mma na ya nọrọ onwe na-apịara ọkụ na-emere ihe dị eme karịa na anọrị n'ime ebe ahụ na ọ bụrụ n'ime ebe ahụ ka a na-aga sensus na ya ekwe n'Imo steeti afọ one ma one gara aga enwere fara nwụrụ anwụ wee buru ya nawa ka a gaa nie ya ịma na enwere ụfọdụ n'ime ha na-enyi na chọọchị eburute ya n'ebe a ga-enyi ya dịka mmemme akwamozu ya ndị be ha ga-anọ n'ọnwa ha nwụrụ na enwere ofu nwata akpọ hapụrụ na mmemme ahụ odo ewu na ọkụkọ anya na ada ekwu nke ya nidiri DNA ndị chọọchị niile na-asị ya bụ na fada nwere ihe o dowere n'ụlọ ị ga-asị ama ya chie ya bụ ndị fada nebeni anya maka na ọ bụrụ na ndị nụrụ nwaanyị na-apịa gwogwo isizie ndị nke isiri ya anụ na nwaanyị maka na agha ụdị dị ka ma ọ bụrụ na ọ na-abụghị ihe ya anụ na nwaanyị ahụ akara m ịbụ fada ndị akara m imeta ọfụma na fada maka enwere m abụ m Chineke person mana nke a bịaziri mee ya Chineke person onye nke Chineke mma na-emegbu mmadụ mma na-eri ego chọọchị mma na-atinye aka n'ụmụ rụrụ mana nke aga na ihe nwaanyị a ka unu ga-ewepụrụ m ọ ya mere mụnwa ji si na mama ihe ya bụ biko ndị fada ana m asị unu na-ebenye iwu ahụ anya because ihe a unu na-eme kịta ọ na-atinye ọtụtụ mmadụ na nsogbu iru ebe ahụ na-eme ihe na ife onye sista a sị na omeghe na o chiri sista na omeghe ị na-anya ọfụma odoghị anya na crochet ka eji kwalite ihe dị n'obi na ya bụ ihe na-akwada na ya akwada ka ndị na-akwado ka ndị na-aṅụ ara ahụ mana ka m gwakwago ịmakwa na some of the church members na-eme ka ndị IPOB ụdị ọnụ ha ya akọwa kịta maka ha like eziokwu ikwute ha n'ihe ọbụla bụ eziokwu gbasara ụka ịfụ na ha dị ka ọnọdụ ikwuo maka mbaka ụdị ọnụ ha ya na-akọ gị ikwuo maka ebumọ nsọ amaghị m okwute ikwuo maka many of them ebuka ị na-agwandazi ka ihe dị iche between ndị a na ndị IPOB so ha nwere hard mentality so ihe anyị na-akịta ekwu ọbụla ihe na comment section ọkpọ ya eju ibe okwute ya eju but na ihe amụkọ ọbụla bụrụ helmet gị maka kebe eziokwu na ekwe maka ihe abụ ime obi ọ bụrụ maka okwu a ga-ekwu nsogbu adị onye na-ekwu ya kwuwe ọ bụrụ na ị kwenyeghị n'ihe m kwuru ikwuo nke gị mana ihe mụ a na-ekwu bụ biko ya bụ ara na-ada ada ọ ga-edoghị anya na okpodo n'isi n'ala onye na-aṅụ ya m na-ekwuri nke ndị sista enweghị m mita a ga-eji gaa nene mgbadike ndị fada ngwa ka ebe na nke ndị pentikọstal ị mara na ọtụtụ ndị pentikọstal mụ na gị mata ata ọ dị ka onye nke a anaghị ekwu maka ya nke bụ na onye nke ọ kwara for how many years kịta na-asị ego compensation ụfọdụ ndị pentikọstal ọ bụ ọsụsọ na ha na-akwa nkwa kama na ha na-atinyekwu ya ọgwụ ịfụ mmadụ onye ọ na-achọ abụrụ sụsọ nwunye mmadụ ịfụ ha na pastọ ọbụla ụmụ ndị the closest group ya na-adị na mma na chọọchị bụ ndị women ministry na-ekpu ya anya some of them and ụfọdụ na-ama mma nwoke ụfọdụ n'ime ha bụ ọgwụ ka ha na-agwọ ha ji izute imit nwunye mmadụ erekwa ihe ha mere si na m kwuru na ụfọdụ n'ime ha na-akpara nwunye gị aka ibido nwe problem na ọ bụrụ na ike ha ka nke ebido ha na di na nwunye mmadụ ya bụ nwoke ebido nwe problem before ị na-ekwu asịghị divorce that is ọ bụrụ na ị na-aga chọọchị kịta ị ga-eji ọgụgụ isi ọ bụrụ na ị ma ha akwụkwọ nsọ biko
ọ bụrụ na ị ga-aga ihe dịka Scripture Union ma EFAC ma ọ bụ ndị charismatic ka akụziere ihe gbasara akwụkwọ nsọ ka o doo gị anya ka ị mara mgbe ahụ gburu ka ọ ga-abụ ị na-abanye na ya bụ ihe o doo gị anya na ọgụ a chọrọ ịna n'iyi na ọ bụghị na akwụkwọ nsọ eme ihe maka ụdị akwamiko dị kịta amaghị m ebe ya bụ ihe bidoro amaghị m ka o so na ndị ọgwụgwụ oge maka ya bụ ihe ọ dịzị ka ebe a na-eme ha ịmakwa na Ugwumba ihe anyị na-ekwukwo ihe gbara ngara evidence na ụfọdụ ebe ha na-agwọ ọgwụ a na-agwọ ọgwụ ha bụ ndị ha agwọ ọgwụ mba ọ ka nwere ndị Chineke people enwere ndị otu anyị ọ dị very few izi mbụ na nke ọ bụla ịfụrụ asị na ọ na-afụ ncha n'ụzọ na olu gwa gị kọrọ pantị iyi gwa gị nọmba foonu gị ụdị ihe ndị a na-agwọ n'ọgwụ tuo ekeghe eje Togo eje Ghana ọkwa na Chantio eje nwụta ụmụ ọgwụ niile a emezi akpara nwunye gị aka edeghị uri akpara ụmụazị aka edeghị uri ebe o si ka njọ ọbụla na ebe a ka ị afụzi ndị na-akpọ ntu ha na-akpọta ntu ọfụma a na-akpọta ntu ndị akpọ ntu spilate enweta ike oke ụmụazị akpọsịcha ya kere ozi ụka na-akazi ana ine ha anya ụfọdụ n'ime ha na-eyi ring asịkwa m na ring niile bụ ring ihe na mana ịfụ ha na ndị nke a bidoro tata anwụ apụrụ tata wee na-etisi ha n'ike ụfọdụ n'ime ha abụghị igbo mgbori nke akụ ha anaghị n'isi etu a nwoke m ihe ị ga na-akwụzi bụ emen ihe ọbụla i kwuru emen kpatara ụmụ nwaanyị na-eji ya ga-ere moto ụdị ya gonyere ha bunye ha ego were ego nye ndị ụka ya bụ na ya bụ ihe adịna n'ụdị orugo mgbe a ga-enebi anya mana onye ga-enebekwana anya the question bụ nke o ihe na side Enugu ma mazi m obodo ọ bụ ụmụ anụmanụ agbakọtara mbụ ụmụ oke wee sị dat na busu na-enye ha nsogbu pussycat so ha gbaa izu one of them dị brave enough je gote bell ka nwanye busu so anytime ọ na-abịa bela na-akọ gbagam so ha nwere je hide cha oke meeting ndị oke mere a ga-eji konye ụmụ oke weweta wee were mgbịrịmgba gotezie mgbịrịmgba oge ha gotezie mgbịrịmgba na-enwe aṅụrị na-eselebrate kpọọ mmanya na-aṅụ problem ofu onye wee sị who will bail the cat ebe a ka okwu dị since obi onye bụrụ n'isi maka onye ọbụla ya eje konye that cat ya ka esi who will bail the cat onye ekonye mgbịrịmgba n'onu onye ọbụla jeri enu ya bụ the first sacrifice the problem na-abụ who will bail the cat ụwa na-agasasị agasasị o ihe anyị na-ekwu dịka egwuregwu ịma na iwu ha ji ekwu ebu na ihe bụ ime obi eziokwu anyị agwụ nke o so wee dị ana steji ya nọkịta ịfụ na ihe ụlọ ọbụla ka ihe bụ ijere session ka nọ ya chọrọ ịgwa onye ọbụla nke bụ eziokwu ụka ya bọzi ife ọ bụ na achọzi ka ụka ọ bụrụ ọgwụ unu na-agwụ odo anya na ọgwụ unu na-agwụ onye chi ịgwọ ọgwụ ọbịa gwọ ọgwụ bikos kịta kọmputa na-eme bitin ndị dibịa na ndị ụkọchukwu onye aka na-edapụ ndị mmadụ ego ihe ndị dibịa na-ana ka ndị ụkọchukwu na-ana oke ite ndị a na na-agwọ ọ bụrụ ihe anyị chọrọ ị ga na-ata ekwe ụfọdụ ndị dibịa na ụfọdụ ndị ụkọchukwu ha ji aka opposite nke bụ ụfọdụ na ihe mara most of them fọrọ adịgo contaminated so the thing is not giving us happy anyị dịka anyị esi ka gịnị ka anyị na-akpọ ife a ihe anyị bụ morning cloth anyị akwa oju bute ijere session n'ime ya ihe ajọgbula onwe ya na ị anya gịnị nke bụ na mmadụ omezi ihe dị steady unu edina nwunye mmadụ unu edina ụmụ mmadụ unu edina ụmụ akwụkwọ unu edina nwoke na-edina nwoke nwaanyị na-edina nwaanyị na-akpọ ntu spilate onye beziri ka ọ bịa efe chukwu ewere mmụọ ọjọọ fụkọsa n'isi hazi ekwe ọgwụ ji agwụtasị ube dị iche iche ekoro ọgwụ kochukide evri na kochi ama na everywhere gịnị ka ọ na-emere ife a ịchọghị ịpụta ndị mee ndatin na maọbụ amụnọ dibịa ka ị na-eme ụbọchị chukwu ya ewe na chi isu ọkụ nwere ike ọ bụ na mbịakwuru ụkọ wasị aha bụ esukọta onye ọbụla ọka ese m na ndị anyị esu ọkụ Chukwudi ọ na-asị kedu onye ezigbo omume ka ewepụ ya dịka etu ọbụla ụlọ kịta na ike ọbụna chukwu bịa kịta na ọ ga-asị m pụtagodu eso m ọkụ wa ipetikeisi ajọ ọnụ ga-akarịa ajụghọ m ajụ chukwu bịa ha na kịta na ọ ga-asị kedu onye ezigbo omume na ebe a ewepụ n'akụkụ ewepụ m n'akụkụ ikekwa ọ bụrụ na ọ ga-abụ Michael ka ọ ga-ezi Michael rute ọsị ma ogbo m Michael mgbanye efe na nwoke a o kwukarịa na ka akụwa isi mana rodo ebetike biko tupu chesabutu ihe gbasara nwoke a Chris na nwaanyị ikwe ọ na ha na-ede nwaanyị sizi na a ga-akwụ ya ụgwọ tupu ya agbaghara na onweghị ka ọ gaa nụọ nwaanyị nke ọfụ a na-achọ ịnụ ọ bụrụ na ọgụ a bụ nwanne ya
n'ọgwụ a bụ nne ka ihe ị ga-agwe nke mbụ bụ na ọ bụrụ na a na-asị nkwuo kamera na na studio aka masịfara ihe nsị mana ma ekwu masịfara ihe nsị ahụ mba onye ga-anyụtakwana n'isi na problem na nwaanyị ọfụ ihe na-eje nụ ịjụrụ ihe nwaanyị nke mbụ mụgorie ụmụ ebe ọ nọ then nke ịbụọ na-asụsị goyi ụnọ na gịnị mere n'ihi gbapụrụ be di gị jee buru ike gị dobere nwoke ọzọ ka egoyi ifere ha dị ụnọ ndị Igbo ndị okenye gbacha nkịtị ndị ụkọchukwu na ndị ọzọ gbachisia nkịtị a na-akọchisi mmadụ ntị emechie mmadụ sịrọ jezi ụka atamụ ụmụazị kịta onye ọbụla ifuru ajọ manya akwa na okwu isi si nọ na-echi ya back to culture because unu na-disgrace anyị unu bụ disgrace maka na ihe m jụrụ gị sabekwa ya ọ bụrụ na ọgụ a bụ nna ma ọ bụ na nwanne nke a na-achọ ịnụ kịta ka ihe ị ga-agwa mma akpa esa kwefuru ọnụbugo ọnụ nwaanyị mbụ ha na-abụ ọmụtago ụmụ kịta aka na-ekwu okwu ndị nke ọ jidoro ije since 2017 ịgwọtụkwara ọgwụ ya eji wee je agwanya ebe obodo ya ejekọje gwọta ọgwụ bikọs ihe ọ na-eji ibe abụ wụọ ana ụwa ha ma mbe bikọs o nwekwara ike ha fuo o nwere ka ọ dugide dụọ ya ka ọ dị ya mma o wepụkwa na-akụ chụọ onye ọzọ so onye ọbụla chọrọ ka adụrụ na-akụ ọha ọbịa chi na itimechi egbu ogho na igoghị ụlọ ana gị bụ pastọ nwaanyị si goyi ụnọ na ịdụka ya akụbaghị aka ịdụka ya goyi ụnọ e nwere tokumbo ma wọchị a na-agba agba o ma akwa a na-eyi o akpọ ya ọkịrịka ma tv ihe ọbụla e nwere tokumbo then nwee tokumbo mmadụ e nwere tokumbo mgbadike akwụfụ mgbadike nwoke ma ọ na tokumbo maka na ọ pịakọta na ome ebe a ome ebe ebe ọbụla ọ fụrụ osunye ebe ọbụla ọ fụrụ mọrọkwa nọ nte tokumbo hapụ nke anọ ntị na ma mụ ọ gwara fa na ọ dịpendụrụ ife o ji aga ihe na-enye m nsogbu kịta bụ na kama ọ ga-abịa mgbe gboo kwupụta mmehie n'ihu ọha yọọ mgbaghara o were maikrofon na-asị ha na ya na-azọbụ ha na ha na-enwe ọgụ na o ruo na mgbe ha ga-akwụdebe ya wee soro ya n'ọgụ ọgụ a ka a na-eme ya na vidiyo ahụ afụrụ nwata na-eme ka ọ na-eshi n'imi anyị bụ ụmụ agbọghọ ebe a ara nke anyị na ukwu anyị adịghị mma gachọrọ onye ọzọ ya bụ na nchegharị adịbedị n'ime ya n'ihe a na-ekwuzi bụ difense etu ndị chọọchị niile na ndị niile na-eso ụzọ ya ga-esi kwụrụ ya n'azụ wee difendie ya maka na ọ na-ese nwaanyị ọkụ kamgbe 2017 wee chọzi ịnụ nwaanyị sie mba ihe a na-akpọtazi bụ ndị ihe na onye ọbụla mana dịka unu mara n'ime obi enweghị onye anyị kwunyere ihe a na-ekwu bụ ihe dị njọ ọ bụrụ na anyị kụọ mkpụrụ ọma ka ị ga-aṅụrụ ọ bụrụ na ị kụọ nke ọjọọ ọ ga-eto ịtawa ya tacha ya nyeru na ụmụ gị maka na ụmụ gị eso mana onye ọbụla kwadoro mgbe ị na-eme ya lụọ ya aka epetike apịachi m nwere ihe na-ekwukwa ndị be anyị na ndị be anyị ihe na-agwa ụnụ bụ na m ịmụ na iwu abịago gba m ka m wetuo obi biko nụ ndị ụkọchukwu kwụsị na ịkwa ajọ kọpụ kwụsịrị ịkwa bọket ọzi kọpụ na akwa ncha ndị edowere kọpụ ka ha na-akwa ndị edowere ya iche akwụkwọ nsọ si onye ọbụla ha sị anyị ka anyị wee jee n'igwe onye igwe na-asụ ụnụ nsọ ụnụ na-akwazi ajọ iko pụọ na nwunye mmadụ pastọ ka bamima kpọ pastọ na ọ na-afịa mahụ na ọ na-ekpọ Okafọ ka Chris Okafọ biko nwaanyị ịkwagide since 27 ịkwapụta be di kwagide kwaruo oyi kịta ọ sị goyi ụnọ ọ bụrụ settlement ọ gbara bọyị ịkwaka ya de nwaanyị ọ bụ na egoghị ụnụ jezuo ike mechinata ike gị a ị na-akwasọ gị ka afọ akwagara iko isi be dị gị pụọ jebe bebiri nwoke ọzọ kwagide iko kwagide mgbe ihe fọdụ n'ime ịkwafọrọ onye ọzọ gị bụ onye chọrọ ịnụ anụ efugo onye na-achọ ịnụgụnụ ihe ọ na-akpa na bọket tuo ekeghe ọha echiri na-ekete fịa ọ na-akpa onye ọzọ ọ na-akpa ncha so ọ kwere echiri na-ekete si n'ọkwa ọzọ ndị nwa ụmụ nwaanyị bụ ndị ụkọchukwu nwunye ụkọchukwu na ndị ụkọchukwu na onwe ha were anya dị anya na mmiri ndị dum na-akpa ajọ ike ọhọsi iko ka m na-ezo ndị nke na-akpọ ntu ka amara oke nke a ka njọ ka mara ihe na ịkpọ ntu ahụ ihe ọ laikịrị ọkwa ọgwụ ka eji erekwa ndị na-agwọ ọgwụ ndị na-akụ ọgwụ ọgwụ ka a na-agwọ ọhụrụ biznes ka a na-eme mana ọgwụ a na-agwọ dịkwa n'ụlọ ụka ntu a na-akpọ ọgwụ ka a na-agwọ bikọs e nwere ike obodo ya emegide ọbụta ọnụ ụka ya eweka yome sacrifice so onye na-ekwu na ihe a bụ ime obi eziokwu anyị na-agwa unu nke bụ eziokwu nke a bụ ijere seshọn ka anọ ihe anyị mere ụbụ ka anyị gwuo nne nke bụ ezie datnkon'iru n'ụkwalụ ma onye sị ka ego yi unu
ife ọrụ aka dị ọnụ ma ihe ịnụ n'isi ime obi agwana nọ nke lụrụ anyị Ugwumba anakwa m ọ dị mma ihe ọbụla mmadụ na-eme nwere ụbọchị a na-akwụ ụgwọ ọrụ ya bụ ruo ụbọchị ụgwọ ọrụ akwụ ụgwọ ọrụ mgbe anyị kwara iko kamgbe 2017 ruo kịta ọkwaga anọsa na-akpa ya everyday ya bụ si mee ya settlement ka a mara ọ bụrụ sọjiri ka ọ ga-eme ọ ga-eme sọjiri o nwere etu ọ ga-esi kwa mezigharịta ụmụ ihe na ka a mara ka ọ ga-abanyenwu saiz onye nke ga-atigezi isi ọzọ onye ahụ ọ ga-ekpogbu ihe ka ọ ghara ịbụ na expressway ya bụ na onye ọbụla gbara ụbọ ị ga-adụ oyi ụlọ biko ụkọchukwu ọ bụrụ na nwaanyị agbara ụbọ dịka o si ekwu kịta ga-adụ oyi ụlọ mee ya settlement ka Chineke mezie okwu